Jesus! Somebody! Jesus! Come! Jesus! Father! Father! Wow! Ewo, mimi awo strago. Ewo, Chief, enna, semi, Father ndo. Hey! Chief, when he tigre, mbona mimi ntakiri na tasraga. Chief Imo! Biko, weli. Ele di meaning of mini ewo na. Amakwa na mse bataga mimi mji sata shon maka nyu here. Nwa ndra lete a piece for panty. Me no there I wash the water for panty finish. Say make I throw one. Amadam say bataga I didn't know you. Father it is shigi wo ammunition. Father on the tissue wo ammunition. Mini onwuni you know. Father it is shigi wo ammunition. Mini enwi you know father. Mini enwi no. Mana today nge make e mara na mo ayi wuru mmiri a ni wo nyirom e na gbara. Father ori be ori the content ni hi na chiri mpu ne se. Okwade mini kita wuru ku mmiri okọ. Obedo onya wuru acid na. Ile ihe papa. Sorry, Father, sorry. I been at church, church be na ngozi. Ige kwa mmiri na every day na Sunday. Ige nuga yi mmiri. Ke last Sunday ahụ mo tishi no nwe egli bat mmiri. Wo nwa yi made ya da. Gi wure efere na enu ha ka ha we nwa yi na rejoice. Awuzie keke ya poka. Seminary. Sir. Ne bucket age kutere mmiri. Biko hapụ da mmiri anodo nka. Geneta po. Were bucket age. Maka ma descent go aru na go. Ere si church aga eru mgba ga. Seminary abatara mmiri. Ere si aga anata nwa. Me gi baptism ta. Iwe ba kpọrọ fada nwa abụọ ọzọ. Kwọ m onye ara. Ịdị n'obi. Se o mmiri ji saa mmadụ ahụ ka se o mmiri ji saa panty ụmụazị. Ka m ji bịa ya ka. Asa yeshi mamịrị. Nwa gị batara na asa ahụ na-adị akpọ m ka m bịa metụ aka n'isi. Gị lie obi. Nye mmiri. Semi. Chere dala ihe metu ugbo awu. Okay, need water. Don't worry. Onwe ihe mere. Ihe awu do. Chere ya m ga-eji bucket akụpụ. Agakula de. M ga-eji bucket agakula de eme ihe chere. Yo biko. Elu do fade ewu. Elu do fade ewu. Because of you. Ebube na amara Chineke na agha eburu ebu n'ime ebube nwa gbo no n'ime biko le maka hapu biko ebu amara Chineke no n'ime gị mmiri nkịtị wụsa gị na-eshi ka oka ịma na ekwuru iwere go teri gị na njaba ga na njaba teri gị nwa mmiri river Jordan nwa ya ṅụjuo ya afọ biko so temsiri hụgo enwedị mmụọ Chineke no n'ime enwedị ụkọchukwu eshikwuru ihe ọma na Catholic diocese anyị ga na-ebi ụdị ndụ na-ebi ihe iwuwu eshiri gị na ọgbọ ete Enugu ma ọwụ na arị abụ n'osisi ọma n'ukwu osisi maka anọ shig eri chọọchị aga eri mgbe a ga-agọzi wine n'elu ọlụta gị were kọpụ atasa ya n'ire nwa kpọmkpọm gị tasara na gị were dị kọpụ ṅụọ biko ma mechunye mmanya egbu enyi n'ime chọọchị ọrụ si eke onye fada aga ke punish prick gịle ke punish prick ewu punish prick mmadụ fada ewu ga-eweta ele ihe na-agagodo n'ụlọ ga-eweta ya ọnụ ọkwa nwa gị ka m tara ekpere don't worry ga-eweta ya ọnụ na ekpere ka ị bịa weta ya ọnụ na ka idewe akwa maka ana m aga ụlọ almost 10 houses ị ga-ede akwa na ya akpọ nkụ yipụ uwe biko ị ga-aga 10 houses akwịsa ga-edegede nwoke ọ ga-ayọnụcha akwa ahụ na ọ ayọnụ ya ederota ahụ jidere mgbe m na-abịa mehiri ya ele ụdịrị iberibe a ga-ewezuga okwu Chineke ọsọrọ m anya okwu Chineke nwanne emedo okwu Chineke one side gbuo onye ezigbo ilu ajụjụ ele akwa m si gị ga-ayọnụ Chineke ebere ele ihe Chineke ebere ma ha ọkwa asasapụrụ gị ọ gada asị ya mmiri ayọ na-efe na-eshi mamịrị mmadụ na mmiri ka m nwere
Oga nro nga ya akọ. Okwa ni ala wo te. Chere o. O kwe m ji aga eme ekpere ndị mmadụ ekpere n'ụlọ. Ka ị gara banye na mmiri. Ibru no zo bia n'ụlọ na onye ga jiri ekpere ekpere ewu ihe ọjọọ ka ọwụ. Ebe batara nga ebu zo wogo mmiri shin. Gị chirekwa mmiri. Ala si na akwa n'ụlọ. Enye ụlọ gị. Ala awu kego. Chief Imo. Nye ụlọ m. Chief Imo enweghị m chọrọ ịjụ gị. Oyiwu nọ n'aka m ka ị ga na-anwụ. Oyiwu enwere ebe edere ya nọ n'aka m ka ị ga na-anwụ. Because ihe niile na-eme gosiri na maybe ịdụ ọla isi nọ n'aka m ka ị ga na-anwụ. Enwere ihe m mere gị before. Ten commandments. Ten commandments enwere ebe edere sị egbule mmadụ nga ahụ. Ele ụdịrị akụkọ dị ha. Ọnwụ tọwụlụ onye shiri nwu death na Chief Imo. whether you die by righteous or you die by iniquity. Death bụ na Ị death. ga-anwụ by iniquity na. Fada. Ọkụ ịma n'ịchọ ka m bụrụ gị by iniquity na. Ọkụ ịma n'ịchọ ka m bụrụ gị. Ama afọgbu o. Ama afọgbu kwe o. Enwere ihe m mere gị. Eriri m ji ahụ ọrụ gị. Eriri m ji ahụ ọrụ gị. Ka ị ga-eme mma na dị too aggressive. Fada. Asawala. Ọkụ ịhụ ọ chọrọ ịsakasịrị m afa. Ọkụ ịhụ na ọdụ onye isi na ọ ga-asakasịrị m afa. What ka esi asa Ihe ụdị dị sakasịrị m akwa na. O nwere ihe m mere gị. O nwere ọnwụ ga-egbu ili gị. Ọ pụrụ ili gị n'ụwa mbụ gị. Ọ pụrụ ili gị n'ụwa mbụ gị. Ihe na-eme ebe a? Ọkụ ịhụ na. Baba, Flavor ọkụ ịhụ na. ihe na-eme? A bịara kpọọ m na Paris na nwa gị na ya so bata n'ahụ adịghị ya. Ma kpọrọ seminarian gbabata n'ụlọ gị ebe a ka m mere obere ekpere ka nwatakịrị nwere onwe ya. Ma abịaghị ya na ka m mara maka nọpụta nwatakịrị na-abụ anụ ọhịa iji mere nna were akwa m were mmiri deti mmiri eji nwatakịrị gapụtara na latrin nwa m na-ahụ. Ọkụ ịhụrụ. Baba, ọ nwere akwa a na-ekwu ihe a. Ozugbo. Flavor hapụkwa ihe. Ozugbo. Flavor hapụkwa ihe o. Ozugbo. Hapụkwa m nwure m obi m na chefe na kwasị m nwure mmiri. Aga m asa esa ya. Ọwa akwa ndị nsọ. Onye bụ akwa ndị nsọ. Ke bụ akwa onye oshi. Ke bụ akwa onye oshi ọga n'ụlọ fọdụ na-enwe dị parish. Mgbọla gị na-epi hoga gị si na kọmpanị gị pefe kọmpanị. Ọwa onye ka ị kpọrọ bịa kpere dabere Chukwu ekpere. Dabere chi a kpọrọ aha nwatakịrị dabere na Chineke. Gị kpọrọ onye dabere n'ekwensu. Ogbu arụ ọbụla ihe onye Isakaba. Ya bịa nga ha ịga maka n'ụlọ. Nwoke a hapụrụ 10 commandments, that is not commit murder. Ya bịa nga atụ ịga maka n'ụlọ sọ ga-egbu. O nwere ga-abịa ibe. Lee onye ji mere nna legode anụ ọhịa iji mere nna lee ya ihu ihe ọ na-akọmiti ya onye ihu ihe mpa gị na-akọmiti ya Ozugbo. M ga-enye 100,000. Gị mere nna. Akwa ga-adị abụọ abi. Iche nji akwa. M enye 100,000 kịta. Inye gị 100,000. Naanị na awụrụ ya mmiri n'ahụ. Mgbanye m 1 million. Ihe ọ wụrụ m 1 seed. ahụrụ m acid awụ m gị Ọsụ. ahụkwara m acid ahụ egbu m gị ya Isi hụrụ acid ikwu. ahụ m egbu m gị ya Ịwa n'ọsọ. ịdị lucky Flavor ga-eweta Lele ngị utu pasa. Lekwe ngị anụ ọkụkọ ịta na Paris anyị lekwe ihe gbakọrọ gị n'afọ. Paris niile ihe aka na-adọghị n'ụlọ nke ọbụla ngwutu fada ụsa longa trot fada ọ ihe wo nke ọbụla ịga famili ọbụla ịga fada ofe ọkwụrụ weda nwoke mbise weda ya na 100,000 fada ofe ọkwụrụ mụ aka ịkpọ fada ofe ọkwụrụ isi ga-ebula m Ka m bula gị. ọgwụgwọ ka ọ ga-eyi ala onye nwekwa ọgwụ atọ ka ọ bụrụ bịa n'ụgwọ ụtọ ka ọ ga-agba ala Arapịa ka o yiri efu. ọwụ uwe gị ka m ga-eyi ọwụ uwe m nwa Kalaba Papa, ọ ga-eweghachi gị. uwe m nwa Kalaba ga-abịa m akpọrọ ya lawa uwe nwa Kalaba Fada Chief Imo yipụrụ m uwe m onye bụ Fada Chief ọyịwala na Chief Imo Chief ndewo Chief Nwaba Chief anyị ọkụ ịhụrụ nna gị Papa, yipụrụ m uwe m Chief tere ka. ama atakwara ahụ n'isi a ama atawa gị isi ahụ ama ataghị ahụ n'isi ahụ ama atawa gị isi o afọ onye oshi na ị na-akpa gari efe gị a ma ọ gị bụ eti gị na nsogbu ikpe efe gị a ozugbo ma wụ efu gbaa ya ọkụ maka Chineke na aga amụ ịgakọ Flavor gwakwa onye oshi na yipụrụ m uwe m onye akwụ uwe ji si m etiti uwe ji m Chief Imo yipụrụ m uwe m onye bụ Chief Imo Chief Imo